ụmụ iyo ka ekonomi biko o nwere ife nchọ igosi unu ịmana sinsi m bịalụ China o nwere ka m si egosi unu ife mana ebe a na-atụ aka nwere ife nchọ ka efu n'anya ụnọfụ distin dị ebe a ụnọfụ da blue distin ife blue ya nwe blue green ife a bụ blue kiki a bụ onye be anyị nwe ya o nwere ife nchọ igosi unu ebe a nọ bụ na bọọlụ na gwanye shilu iwetago ebe a na-akpọ bọọlụ ilu ha na-eri ahịa nwere tọmtọm ebe a ka nọ so o nwere nwe n'otu nchọ ka ngosi gị ebe a na blue kiki ị na-ene anya na ahịa ebe a ka efe ya Blue Kiki Shoes Factory Direct ị na-anya welu nọmba kịta so ebe a bụ ebe bụ na ịbata isi ebe a na-abanye ife ọbụla ị chọọ agbaalụ gị ya ịmana o nwere ife bụ na mmadụ bịalụ na-eme ọfụ ogo kwala ogonye nwee ife bụ na nke a bụ kọmpani onye be anyị nwe direct nyanwa nwunye ọ bụrụ ọha ji ego kwata n'anya ebe a ka ngosi gị na-aka efe anya ebe a na efe a King Solo Pieri okwefere ya King Solo Pieri so ịma na nke a bụ nke anyị iche ebe ọ bụ na efe ụda lebel ọkụ otu esi wee nwee Christian Dior Tommy Figa na ndị otie otu a ka onye nke anyị si nwee nene ya na-akpọ ụkwụ a kịta efere ya KS ife a bụ branded name onye be anyị mana m na-emekwa ka efu ya efu dị odogwu ọ bụrụ ọkwa ayọ dị n'ife ọbụla a na-eme ọ dị n'Igbo dị n'olu ọ ife dị iche ọ dị n'Igbo dị n'olu a na-eme ọnwa etu ọbụla isi chọọ ọnya odogwu bụ odogwu so otu a mkpọ ịchọ anything wears ọ na ya ịghọtago achọ nke iwere anya gị na-afụgodu so ọ bụrụ na ị chọrọ ime ọda ife ọbụla efe otu a na-egosi ya ma ndị na-achọ ife soccer boot ma ife homeboys ma nke eji eke ekike etu ọbụla isi chọọ ọnya nekwe ya ka ọ ya bụ ịchọ ime ọda ka ị mara ebe ị na-akpọ direct iwelu nọmba ịkpọ ọnya gịnị akpagbuo ditin mma ọ nọ chere na ọ ga-eji aka akọwalụ gị n'ife nwoke na-eme abụrụ ofe ọbụla ịbụ ife nchọ ka m na-egosigasị ọ ga-agree you sir how you dey na ya welcome ta ayo odogwu nekwa dị odogwu ịlaghachi ama na ọga ndị ọga mana eju ya kịta nsị gị na abụghị kwa ọga nna m ka ime biko kenelu m ụmụ iyo ekene m Igbo Nigeria kele the world ndị ife our brother na-eme na amasị bụ n'owu Igbo TV ana m ekene nta na-ekwu nke onye chi ya zelo ifeọma Igbo n'aka ekpe mma aka nne mma ilu na-azụ fancha wụ mma otu a elu unu daalụ nwanne m daalụ biko ịma na ọ na-adị mma na-egosi asị na elu n'ime okwute ichi igosi nwata awọ ị na-atụli ya dị awọ aka ị na-atụkwali okwute ka ọma nke dị iche gwake na ụmụ Igbo afọ anyị biko afọ m bụ Anaghịchukwu Okpokagwu and I'm from Ebonyi State. Okay, bụ onye Ebonyi State. Ebonyi Eza to be precise. Okay, bụ onye Eza. Yes, Ọnụeke. Ọnụeke. Yes, onye ọbụla bụ onye Ebonyi State si Ọnụeke Imoha. Okay, Ọnụeke Imoha. Imoha, yes. Amaka anụgo maka Imoha nnukwu Ọnụeke. So ha bụ ọnụkọlọ ọnụ. Ka m tinye n'ihe Eza obere otu onye Eza gbachiri Ọnụeke Imoha kpọmkwem. Onye Amaka. Ebe asụsụ eso kịta nke alụzi ụlọ ọ tọrọ ụtọ iche Igbo bụ Igbo ọ gbara Igbo na-asụ n'onu nke ọ na-represent godu Ebonyi State completely nna m Oluwa emegogo mma anyị na-enye Chukwu ekene biko amaghị m maka ụmụ Igbo na-awọchi vidiyo a kịta ga-ala ike ịma 102 kedu afọ eji wee malụ gị n'obodo a bụ China ife ji wee malụ m ihe bụ Ayo Librty yes onye ọbụla nọrọ agụ ọzọ bụ ya sị Ayo Librty mana ịma na afọ a bụ Ayo Librty eji ife kọntena ịgbago ibuba ife na be anyị wee mara afọ a ọkwa gị nwa bụ onye dị behind that name yes Ayo Librty shipping company ibu ka anyị na-ebusi ike nwere m ebe ịchọ na Gwanzo ịchọ na Dongguan ịchọ na Shaoxing you know many branches mana Yiwu whatever anyị na-emere ọzọ okay ọ nọkwa na Yiwu anyị nọ na Yiwu okay ụmụ Igbo kwuo na fa anụ ya ka ọ ya bụ ọ bụrụ na ị nọ n'ebe ị nọ na-eche ife gbasara ka isi ya eme ibu ka ịfụ na nsogbu gị agwụgo nọ ịkpọ Ayo Librty etinyelụfa ife ebudatalụ gị ya ka ebe na ebubasị ife na Nigeria anyị nọ ka anyị bido from capital of Nigeria bụ Abuja anyị na Abuja
I know Lagos, different branches na Lagos, which is I Nwere na Lagos Island Marina. I Nwere na Trade Fair, opposite Motel Hotel, 2 big warehouse I love for there. I Nwere na Oshodi Arena. Okay, Arena. Okay. Yes. Mana Mmadu Igbo kwan. Mmadu Igbo, I know Onitsha. Okay, ndị Onitsha bịa unu na-etiri ha direct na. Direct na Bida Road with 3 big warehouses. Onye abụ na okwu agwụgo Bida nke m akwa. Yes. Na Aba. Okay, Abakwu. Mana Market Road, nwere no apa ịkpọsị ya ndị be Librty na mara ndị be Librty. Onwezikwa n'ife ọzọ a na-ekwu na ọlụ agwụgo na ha. Ụmụ iyo na ọlụ ụgwụrụ agwụ. So, afọ this brand ya. Maka ọ dị izi ebi obodo nwee brand. Kedu ife ka isi wee megide wee nwee this brand? Give motivate gị. Well, Emma na akọgide nwata ọnụ akọnye ebe dị mma. And nya bụ ụzọ siri ike nwere ndị ọdịda ofele. Mana ọ ka ọ dị. Onwere hotel ada akpụrụ isi na na-enwe brand. Abi? Mana nwoke dị obi ọwụrụ odo. Ife si ike mmadụ ga-eme ya. So, well, ihe ọwụrụ na-akpọ brand wụ inspiration ka ọwụ. Ọ bụrụ ife ya n'otu a chee. Itinye Coca-Cola ka na-eme advertisement. Itinye ọda mmiri, tie kpọta ọda mmiri, tie kpọda mmiri. Mgbe ụfọdụ mee ọya aba. Emegidekwa ọba. So na nna ide si na ọ na-aga anya ụbụọ nsọ before na ọ pịwe ka akpọ nwata krik. Abụ asọ mere ebe na adịrọ ma akpọ nwata krik. So mana afọzia ego oyibo bụ nnukwu ego n'aka onye na-asụ na ndakwe n'ụzụzụ. Adị ka anyị machapụtazi anyị na-atara izi ka o si wee bido abụrụ ebe ọzọ. Ị na-anya here, I'm encouraging others. Ị na-anya here na oke solopieri. Yes. No, here, fair. Yes. It's in my logo that side. All the registered, right? All the registered. If ARA there, but that means registered. Yes. For international account. Yeah. And I'm a Lucia Ike. If any need to hear, we call winning with the enough fear. We call winning with the enough fear. Yes. This is both Nigeria, Hong Kong, China here. Oh, even Hong Kong. Yes. All world level. Yes, Nenke dị here now. Nene ị ga na-afịa. So ọbaga afịa very well. Yes. Ọbaga here in. Dịba akwụ na-afịa. Ọ bụrụ ya chọọ nọ a na-ekwu a na-afịa anya. Kwefere ya King Solo Pierre. Nke a bụ our own brand. Let me encourage my younger ones, upcoming guys. Yes. Ụfọdụ ndị uche eme kidnapping ma mee ife ọjọọ dị iche iche wee nwee ego nwayọọ. Ọ bụ afọ iji nwayọọ na-atọtụ ya. Ị na-maintain kwanụ ndị enu na-etiele na Librty nọ n'afịa lụọ today, Librty Shipping Company nọ n'afịa lụọ today based on ka anyị maintain our customers relationship matters in everything you do in life. Maka nọọ azụ enu nọ n'ezi mụtakwa nke nọ na mmeresi ya. So onye mere ọfụma nọ eyotago dịka inene the whole branches niile nọ here. Inene the whole branches niile nọ here. I don't think na o nwere onye ọbụla na-akpa ahịa na China gbagoro afọ 32 years na nrụrụ afọ Librty ọ na-ebido from Librty. You see. So we keep on pushing and believing God. Just otu ise push, otu ise push. Ama kisi we bido, odika ere. Odika na we, bespa me. Dalu my brother. Abakaso wanina. Librty abakaso, odika is abakaso. So Librty Shipping Company worldwide. All the dear worldwide. Yes. Then King Solo Pierre, he only fit here when Ara second registered. Yeah. How the much? Because Ebonyi State. My client to be yes. My chief. Hey brother. Yes. How you doing, my bro? No wahala. Yeah, you see, say as I come here, I dey try make I show my people the things where we dey get here and the person where they behind this establishment. So according to him now, he says that you are one of his clients. This is Ayo Librty. Ayo Librty. Ayo Librty na Baba. What's your name, please? This is Emmy. Emmy. Yeah. From your intonation, I guess you are from Yoruba land. Yes, Yoruba land. Yoruba land. For Lagos. Okay, you have office in Lagos? Yes, I have at the Arena. And also have at Agege. That place in the Agege Stadium. Yeah. You see, me, I'm from the east. I hardly come to Lagos. But now seeing you from Lagos, so I know that you're going to tell us better.
how do you see his services, you know, in terms of business, shipping from here to Nigeria and all that? So as a client, how do you describe their services? Excellent. Although I've been dealing with them for a very long time. And when you are talking about Librty in Guangzhou here, it's one of the best. Really? Yes. I give them, I cannot give them all, but I'll give them 95%. Wow, wow, that is encouraging. Wow, wow. So, and the kind of people that always, you know, put the interest of their customer at heart. First, good. Yes. Good, good. And Ayo, in fact, when we are talking about relationship with people, have a cordial or a kind of good relationship with people, Ayo is one of the people that even draw more customers to the Librty company. So it's a guy that when you see him, you'll be happy to join the company. I love that. Yes. I love that. So I would like you to, you know, like thank all my followers in the Igbo TV and encourage people to come and do business with him. People that wants to buy things and people that wants to do shipment, like to patronize his business because of his way of services. On behalf of the Librty company, on behalf of Ayo, yes, I would like to say thank you very much for this TV. Okay. And I will encourage our people. Yeah. If you are coming to China, you are coming to Guangzhou, visit Ayo. Good. Join Librty Group. I'm very, very sure that they are going to take your business to where you can never believe. So try as much as possible to allow that you locate AY Ayo Librty. Ayo Librty. One of the best. Thank you very much. You say your name is what again? Emmy from Agege. Thank you, thank you. So one if you be kitabo ichoku no n'ugbo na azụ na afia onye nwanne anyị nwoke ọkọwagokwasị na ndị be anyị eventually gwa nwere ife m kwuru na one video m mee some time ago. Ngwa unu no nwere ife jiwe mala Ebonyi State. Ebonyi ife jiwe mala Ebonyi from day one bụ na fa bụ ndị na-agbasi mbọ ike. Ịchọ ya n'ọlụ ugbo ha ga-akọrọ ya lulu ya n'isi. Mana Chinefozi ihe a na-echange. A na-emebi afa dị obodo. Ife m bịa bụ ka nkene Chukwu na onwelu ndị si na afọ obodo agba emebi ndị kwechiri kwuo that na enwere ife a na-akpọ legit and legit na-akwụ ụgwọ. Nya ka o ji wee bịa China gakwa n'iru register kwa brand ya ọ dị registered worldwide na-etu anya n'ọkụ efu ya dị ya. So nwanne m ọbụ ọbụla nọ ka onye a bụrụ ife ga-agbaghị ume ka ị malụ na legit na-akwụ ụgwọ. Onye ọbụla na-alị ọgụ ka ije na-alụlụ aka na-eme rubbish pụta dị ya. Ọ bụrụ na Chineke goziri nwanne unu nwoke mee ya ọ bụrụ onye nwere afa n'obodo dị iche iche na-ekwu maka ya, why not gị nwa try follow up? Ọ bụrụ na agụụ na-agụ n'onwe ka o si wee dị ifugo na nwere ndị nwere ike ịpụ utu kọlụ nwanne m ka efe m ga-eme nye gị guideline ife ị need bụ ka agbaalụ gị tọọchị ka efe ụzọ ighọtago. Ekene m Chukwu n'isi nwanne anyị nwoke a na Chukwu gbaali ya tọọchị ọfụ ụzọ ana ihe o ji gbaali ya tọọchị bụ o nwere ndị ga-esikwa ebe ọ nọ bụrụkwa mmadụ, o nwere ndị ga-esi ebe ọ nọ fụ ụzọ. Nwanne time elugo oge ọbụla ga-afụ ụzọ. Ọ bụrụ na nwanne ga-abịa obodo discover ife ndị a niile ịchọ nke a na-eyi eyi ife ọbụla wears ịchọ nọ chipin ọ ga-emelụ gị chipin ife ọbụla ịchọ ka emelụ gị Ayo ga-emelụ gị ya. Ụdị ya na-ede onye ọbụla na-ekwu abịa nekwe ya blue kiki ọ bụrụ ile nwanne ọkwefụla ya n'ezie nwanne nọmba karịa ọkwefụla ya iputuo kọọlụ nwanne m putuo kọọlụ ọ bụrụ ọsụsọ na street ma ọ bụrụ ọsụsọ ebe a ka ọ end n'ọkwa na cross watch zenian efu ebe njeje buteli ya ọkwefụla ya nwoke na-ebe bụrụ ile nwoke kwụ n'ọkụ ife a na-egosi bụ onwe nke ọbụla ị niile iputuo kọọlụ Ayo etinyela ya. Ọ bụrụ na ọnya nwa ga-ebutelu gị ọgbago branches ya mana Lagos ije narị na ọnụ ya ịgbada asaịdị ya Alaba International fania ije Abuja fania ịbịa na Ọnịcha Bida Road ebe ndị a niile ebe a ga-ebutelu ya na ya doorstep bịa were ife. Ayo ka Chukwu gozie gị biko ụmụnne anyị anọ n'ụlọ n'aka abụọ ịma ọ na-adị izi ka eje emegharịa ha anya, ọ na-adị izi ịghọrị ha eje na-emebisi afa na-emegheri ụfọdụ ka egburu gbufuo ha like that. Young boys biko achọ nke iwelu ọ bụrụgodo 1 minute ka ịpasị alfa message ka onye ọbụla baala onwe ya uru. All right, Aliliana, biko to my younger ones, upcoming ones,
Igbo nwere ife ji wee mara Igbo azụmahịa nke a na-akpọ apprenticeship ife ji wee makebere Igbo ọ na-afa ada nwayọọ nwayọọ ma ya na awara m boy for good 9 good years akwụrụ na anụ ya so do onwere ya mụmụ ego amụrụ onye na-ego afọ ndị Igbo na nza Igbo mana eziokwu nwa bọyị anyị na-agba ya nakwa na ọ na-aba ana nwayọọ nwayọọ oke onye gbasịa n'ụbọyị na onye ọbụla gụchara agụmakwụkwọ niile ọ gụchara na omero praktikal o nwere ebe ọgụ nwere isi na yọtago na dibịa na-agwọka wụ na ịgwa efu ya n'anya n'ịbụ sọjọn wee mechaa nụ sọjịrị na afụnụ na how many patients survive under you onye gị tọm ya ka m na-ekwu biko nụ ebe ọbụla onye nọ folobanu Onowu TV n'ihi ya na-amụta nnukwu ife ọ dịra gbasaga ọ gwara ebe original mụnwa uwe onye ebe onye eza na-agwa anyị ncha niile si nke onye chi ya zelo andododo onwere onye efu bụ ji wagon teta n'ụlọ wee bụrụ ji wagon asị na aka aja aja bụtara ọnụ mmanụ nwanne m dodo anyị mebe na ife ji wee mara anyị anyị fa na ife ji wee mara anyị aka nakwana nụ mmiri akọkwana azụ anwụ na ọ dịrị anyị na mma anya Librty otu o si wee dị ya gaziela onye ọbụla Anambra, Imo, Abia, Ebonyi, Enugu, Delta, Rivers ebe mmiri gbadebe ụmụ Igbo a sị ya maala unu mma otu anyị si wee drọpụ ọlị unu otu aka ọ dị ọ bụrụ na Lagos na-agba mbọ ịnọ n'Ibadan na Kaduna ịnọ Kano ịnọ Maiduguri ịnọ na Jos ebe ọ bụla ịnọ na Nigeria wee na-agba mbọ achọ nka nkọwalụ on behalf of Ayo Librty Company ka anyị nọ wee na-ebunyere unu okpe ekene sị ka anụ obodo ahụ ka ọ gọzie unu ka o mee unu mma onye kpọba anya lee onye chobe ya lee ife ọbụla ị na-eme bụ ihe ọma ya gazie elu gị igbuo n'aka na igbuo n'aka ekpe bute ihe ọma ngwa iji eko bụ ngwa ọma ya kwanarị na Ayo Librty stand out to give you his best when it comes to maritime services a ga-ebunatalụ gị ibugu completely abụrụ ada aka ọchọ ịchọ ịga ego ịkpọ ya na ife dị mma nwa bụ Onowu Igbo achọ nka sign out dịka ngọlọfụ a o mee na eke omekwa n'orie omee na afọ omee na nkwọ n'afịa na ụbọchị na Igbo jibiri ọ bụkwa etu asị gị ọfụ a nekwa mụ na Chukwu nekwa mụ na Igbo eze ụmụ iyo $1 million